Ụtụtụ ọma Nigeria. Ala Igbo na-abọla chio. Ala Igbo ndị nwe nni unu asalanụ chio. Akwado ego ụzọ ego ọnụ. Ekwe ekele Igbo mụrụ m si n'ihu asaa. Anyị awụchiela ọzọ n'amarịcha ụtụtụ taa n'imeta gị mma n'ihe omume anyị bụ akwụkwọ akụkọ. Na-abịara gị kpọmkwem na Radio Ka TV, Radio Beje Wahage, Radio Beje Wakpọtọrọ, Radio Bokwulo Kalisia, Akwa Darling, otu efu asaa kpọm atọ. Igbo bigbo onye ga n'olu ya na ọmarịcha ụtụtụ taa ka bụkwa m onwe m onye ji igu ka egwu na-eso Obinna Chineke gwa m ngwazienụ ka anyị were n'ọsọ were ije ga akọ kpọmkwem n'ubi onye a bịara na nke ya. Akwụkwọ akụkọ bụ njebe bụ akwụkwọ akụkọ Punch. Ọzọkwa ndị ekperima wakpuola ime obodo ise na steeti Kaduna gbuo 23. Otu ọrụ nchekwa Amateku na-ebidola inyocha ịsụchasị na imezi nyocha n'oke ọhịa enwere gbaa gburugburu na steeti Ọshụn dịka ndị ekperima tọrọ mmadụ 7 na-eme njem n'okporo ụzọ ahụrụ awasị Ilesha ga Akure. Ọ ka bụkwa n'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ nke a. Ndị uwe ojii esiwela imi n'ala ịchọpụta ụmụ okorobịa 4 ndị agbakara aka ọnụ kwaso nwatakịrị nwaanyị iko ma see ya ihe onyonyo zipụ ya n'igwe nzikọrịta ozi soshal midia na steeti Benue. N'ikpeazụ na akwụkwọ akụkọ Punch, dịka ndị ntorobịa yahoo mere ngagharị iwe n'okporo ụzọ gara Ọshụn maka mmaja a na-amaja ndị otu ha. Akụkọ anyị nwetara na akwụkwọ akụkọ Punch na-ekwu na ụmụ okorobịa ahụtara dịka ndị na-eji igwe nzikọrịta ozi ịntanetị eme ndị mmadụ Chando Nwadisi kpọrọ site na mmiri chukwu emere ya kpọrọ yahoo emeela ngagharị iwe na-amaja na-ajụ EFCC wọtụfọ kedu ihe unu ji amajara ndị otu anyị. Ọ naghị agụrụ unu mmiri tọbiko nwa okorobịa azụta ụgbọala dị mma ọ pụtara na ọnwa agwa ọjọọ. Ọ bụ anya emela isi onye adịla anya adịla ka mmadụ anya adịla ka m n'anya ọ na anya adịla sam ya wụrụ ọ bụ iwu na mmadụ zụọ ụgbọala dozie isi ya nke ọma elewezi onye ahụ anya na ọ bụ onye yahoo. Bụcha akwụkwọ akụkọ dị ahụrụ na akwụkwọ akụkọ Punch. Ọ dị mma na New Telegraph ka anyị n'ugbu a dịnụ njikere ịnakwere ọnụ ego mmanụ petrol gagharịa elu ọjị ugbu a. Ihe ka onye minista nta na-ahụ maka okwu mmanụ petrol na-akọrọ ngwa ya. N'otu akwụkwọ akụkọ New Telegraph ka anyị hụrụ na onye minista nta okwu mmanụ petrol na akụrụngwa ya kụrụ n'ubu ya bụ Maazị Timikwe Silva agwala ụmụ amaala anyị kwuo na ka ọ dị ugbu a na akụrụngwa eji emepụta mmanụ agbidi arịala elu ọjị n'ihi ya na ọ ga-emetụta n'ụzọ pụrụ iche ọnụ ego mmanụ petrol ebe ọ gwara ụmụ amaala anyị ka ha dị ya bụ njikere. Mana okwu ya onye isi oche otu Pegason n'ala anyị bụ Maazị Festus Osifo onye gara n'ihu kwuo na nke adabaghị adaba ebe ọ gwara ọchịchị etiti ka ọ chọpụta ụzọ bụkpo ọ ga-eji mee ka ọnụ mmanụ petrol ka ọ ghara ịbụ nke ga-arị elu ọjị. Bụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ na akwụkwọ akụkọ New Telegraph. Na Vanguard ka anyị nọ bụ ebe anyị nọrọ hụkwa akụkọ nke a.
ọgbaghara n'etiti ndị na-achị ehi na ndị ọrụ ubi a ga-anwụchichiri onye ọbụla ji ngwa ọgụ n'ụzọ iwu na-akwadoghị ya ka ụlọ ọrụ onye isi ala na-ekwu bụ akwụkwọ akụkọ ahụrụ na akwụkwọ akụkọ Vanguard na New Esco ka anyị na ugbu a bụ ebe a nọrọ hụ nke a ihe mberede okporo ụzọ ataala mmadụ 11 na steeti Ebonyi. Akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ News Echo na-ekwu na ihe mberede okporo ụzọ bụkwanụ nke mere n'okporo ụzọ awara awa si Afikpo gaa Ọkigwe bụ ndị ahụ si steeti Ebonyi na-aga Ụmụahịa nke steeti Abịa ebe a nọrọ nweta na ụgbọala bụ mmadụ 14 magharịrị gburugburu ma mee gịnị mechata isi mmadụ 11 dịka onye na-ahụ maka mmekọrịta ọhaneze n'ụlọ ọrụ ndị uwe ojii na steeti Ebonyi si gaa n'ihu kwuo na ya bụ njinji jiri n'obodo Ayarago nke dị na kansụl ọchịchị Ivo nke steeti ahụ ebe mmadụ 11 nọrọ nnọọ bụrụ ndị lara ala mmụọ ebe ụgbọala ahụ kpugheriri okpukpu ole na ole ma mechaa bụrụ nke gbara ọkụ. Akụkọ anyị nwetara na-aga n'ihu kwuo na akara ụgbọala ahụ bụ Abia Line Network NUS 938SA. anyị jikwa ohere a na-asị ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa. Anya mmiri asọla ka ide n'ala Abịa maka ogbugbu egburu onye bụbụrụ onye isi oche ụlọ ọrụ otu jikọrọ ndị ikpe n'ala anyị NBA n'ala Owerri. Akụkọ anyị nwetara na-ekwu na ụmụ amaala Abịa kpọmkwem na Amọve nke dị na Atani na kansụl ọchịchị Arochukwu etiela obewu bụrụ aka n'isi na-asụ eluigwe gbatara anya ọsọ enyemaka gbasara ogbugbu egburu nwa amaala ha bụ barista ndị onye mma Nwankwọ onye a nọrọ n'ụlọ ọrụ ya dị n'ala Owerri gboo ka ọ dị ugbu a. APC akụsiela Obianọ maka ime njem agapụ agachi na mba Amerịka. N'ịgakwa n'ihu n'akwụkwọ akụkọ News Echo, anwụchiela otu onye ohi dịka o ji akwa ụlọ ọrụ NCDC. Awakpuola ụlọ ọrụ na-ebipụta akwụkwọ akụkọ Defender Express bụcha akwụkwọ akụkọ ahụrụ na akwụkwọ akụkọ News Echo. N'otu akwụkwọ akụkọ ahụ ka anyị nụrụ na onye ahụ bụ abalị 8 nwanne onye ahụ bụ abalị 8 nke ọnwa Febụwarị kpọmkwem na egbe ada na mba 9 ebe a nọrọ wakpo ụlọ ọrụ na-ebipụta akwụkwọ akụkọ Defender Express mmaburu igwe laptọpụ ha abụọ tinyekwara akụrụngwa ndị ọzọ nye ha igwe ịntanetị. Nke a si n'ọnụ onye ode nke ya bụ ụlọ ọrụ na-ebipụta akwụkwọ abụọ Maazị Dan Ọpara ebe ọ nọrọ tie obewu gbasara enweghị ezi nchekwa na-adịbeghị elu n'ogbe ahụ nakwa ogbe ndị ọzọ ya na ya gbaa. Pitie Mele APC ga-ewenarịrị steeti Anambra n'abalị 6 nke ọnwa Nọvemba afọ 2021. Onye na-ekwu nke a akụkọ anyị nwetara na ka ọ dị ugbu a na onye minista na-ahụ maka ọrụ na inye ọrụ n'ala anyị bụ Nda Chris Ngige ebuliele nku ya elu si nnọọ Pitie Mele APC akpa ịhụrụ Anambra na Nọvemba 6 Anambra ga-abụrịrị nke APC. Ụmụaka abụọ na-efu na steeti Anambra bụ akwụkwọ akụkọ ahụrụ na akwụkwọ akụkọ News Echo. N'otu akwụkwọ akụkọ News Echo ka anyị hụrụ na ka ọ dị ugbu a na Precious Chukwuemeka gbara afọ 17 na nwanne ya nwaanyị bụ Mmesoma Chukwuemeka gbara sọsọ afọ 12 nke nọmba 7 Emeka Chukwu Street Amakwọ dị na Ọka nke kansụl ọchịchị Ọka South na-efu efu dịka nne ha kpọtụrụ ụlọ ọrụ ndị uwe ojii bụ ndị nọrọ nkwupụta nke a. Aka ndị uwe ojii akparala otu nwa okorobịa gbara afọ 30 bụ Chukwuebuka Ude nke afa dị na kansụl ọchịchị Ude onye nọrọ nnọọ kwaso nwatakịrị nwaanyị gbara sọsọ afọ 5 iko n'ike bụ akwụkwọ akụkọ anyị hụrụ na akwụkwọ akụkọ News Echo. N'ikpeazụ na akwụkwọ akụkọ News Echo ka anyị hụrụ nke a ndị ọrụ Isopadek na steeti Imo emeela ngagharị iwe gbachibido onye isi ha nakwa ndị ọrụ ụzọ mechie ụzọ esi abata ya bụ ụlọ ọrụ na steeti Imo. Maka gịnị wọtụfụ anyị ga-akọwara gị aka nsogbu ahụ n'ihe omume a.
Igbo na Daily Post ka anyị n'ugbu a. Nye anyị ego, anyị adịla njikere. Anyị nwere ụtara ihe ọ fọziri n'ọwa ofe ya ka ndị aka na-achị sesere mpaghara ugwu na-agwa ọchịchị etiti. N'otu akwụkwọ akụkọ ahụ ka anyị nụrụ na ka ọ dị ugbu a na ndị aka na-achị seditere mpaghara ugwu akpọkuola ọchịchị etiti gbasara atụmatụ inwe obesara ala ebe a na-akpa nri ụmụ anụmanụ nakwa ebe a na-akụ ahịhịa nwadịisi kpọrọ ranch na asụsụ bekee. Agala n'ihu gwa ọchịchị etiti anyị nwere ala mana ihe ọ fọziri bụ ego. Unu chọrọ na anyị ego anyị ga-eji gaa n'ihu na ya bụ atụmatụ. Cheta na ka ọ dị ugbu a na ọchịchị steeti dịgasị iche iche abịanyela aka n'akwụkwọ bụ nke machibidoro ịkpa nri ụmụ anụmanụ aka nri aka ekpe na ozi egwu na-akwadoghị. Ọ dị mma dịka anyị na-aga n'ihu na nke ụtụtụ taa na imeta gị mma n'ihe omume anyị bụ akwụkwọ akụkọ. O wegara dibịa aha m, o were aha m gaa n'arụsị ya ka otu di na-ekwu. Mba o, agwaghị m ya ka o gbuo gị kama ihe gwara ya bụ nnọọ ka o mekpatụ gị ahụ ka o metụ nnọọ ka iche eze ka emere ya ka otu nwaanyị na-ekwu. Kwa akwụkwọ akụkọ ahụrụ na akwụkwọ akụkọ Christian Light. Igbo ebe a ka anyị ga-anọ wụsọ ọwa na ọmarịcha ụtụtụ taa ma gaa n'ihu inye gị ohere ịpịa anyị n'akara ekwentị. Ma tupu ga-apịawa anyị n'akara ekwentị ka anyị wetara gị nke a site n'akwụkwọ akụkọ Midweek Nigerian News Point. Ụlọ ọrụ Empire Energy akpọpụla n'ama amụma ịkpọpụ Njamaze n'ụlọ ikpe ọzọ na-akpọ ọgbụgba oku ka a kwụọ ya $100 ya wụ 100 billion naira. Akụkọ anyị nwetara na-ekwu na nwa amadi ya nwe ụlọ ọrụ Empire Energy emeela gịnị echewela ihu n'ụlọ ikpe maka gịnị ọ bụrụ na ị chetara n'afọ gara aga bụ ebe a nọrọ pịachie ya bụ ụlọ ọrụ na-eresi ndị mmadụ mmanụ ụgbọala bụ petrol nke si n'okporo ụzọ si Owerri gawa Aba. Akụkọ gara n'ihu kwuo na nwa amadi ya na-ama amụma ịkpọpụ Njamaze n'ụlọ ikpe maka gịnị maka ịnọ na mbụbọ ebubo n'ụlọ ikpe nyere ikikere ka a pịacha ya bụ ụlọ ọrụ ebe nyocha mere gosiri na onweghị mgbe ụlọ ikpe ji nye ya bụ ntụziaka n'ihi ya na ọ ga-akwụrịrị ya 100 billion naira iji tie ya aka n'obi gbasara ya bụ mkpamkpa Njamaze kpara n'afọ gara aga. Ụbọchị akwụkwọ akụkọ dị gbapụtara ihe na akwụkwọ akụkọ Midweek Nigeria News Point. Ọ dị mma dịka anyị na-aga n'ihu na-emeta gị mma na nke ụtụtụ taa. Igbo aga m aga kwọpụ aka ma kwọchipụ aka ma lọchitezi azụ. Ngwa ngwa m na-alọchite azụ ka m ga-agwa gị nke anyị na gị ga-eji nnọkọ n'isi ụtụtụ taa na ihe omume anyị bụ Igbo Ezukọ. Echefula n'otu n'ime akụkọ na-agbakọ ọnwa n'ala anyị Naịjirịa bụ nke kwuru kpọmkwem na onye isi ụlọ ọrụ ndị uwe ojii edola n'iyi ọrụ ndị osote onye isi ndị uwe ojii nwadịsi kpọrọ AIG ya bụ Assistant Inspector General dị mmadụ 7 tinyekwara ndị kọmishọna ndị uwe ojii dị mmadụ 7. Ọ dị mma anyị ga-agbapụ aka ahịa ma lọghachite azụ. Gaanụ n'ihu ị ga-anye ntị emetụrụrị gị aka maka eji m ọsọ jiri ije na-alọghachite azụ. Isiokwu anyị ga-eleba anya na nke ụtụtụ taa ga-abụ nke metụtara gị n'ụzọ pụrụ iche. Ngwanụ FM Owerri ọ pụrụ iche n'ekiti ibe ya Akewu Chassis nwanne osheshi yo gị makpụlanụ Darlin 107.3 FM Darlin FM redio ọhaneze. ọ bụrụ ma na-aga ma agarubeghị Igbo bụrụ m sị na ije ka bụkwa ọgịga n'ụtụtụ taa. Okwu akpụ n'ọnụ bụ nke so n'otu n'ime akwụkwọ akụkọ anyị gụpụtara taa. Otu ihe kwesịrị ịma n'ụlọ ọrụ Darlin FM bụ na ihe gbasara ọhaneze na-eji anya ụra ebe ọ dị ukwuu. Anyị anaghị anọkwanụ na ọ dị iri wụba yororo m n'ime akpa ya bụ enwere otu ehiwara na steeti dịgasị iche iche tụmadị steeti a na-egwupụta mmanụ ime ala na nke ha. Na steeti Imo anyị nwere Isopadek bụ ndị a na-egwupụta mmanụ ime ala na obodo ha dịgasị iche iche. Ya bụ enwere ụgwọ a na-akwụ ha.
n'ime mmanụ a na-egwepụta nnọọ pesentị 13 13% iji tie ha aka n'obi kwụkwanụ hụ chọnchọ ụgwọ ndị ọzọ gasị aṅa. Mana steeti Imo ka anyị nwetara akụkọ n'ụnyaahụ na ndị ụlọ ọrụ ISOPADEC mere ngagharị iwe gbachie ụzọ. Onye isi ha nọ na nnọọ anwa na-acha ya agbachibidosi onye ọwụla onye abadịla aba n'ime ya bụ ụlọ ọrụ ajọwa gị na Waterfall. Asị nnọọ na gọọmenti Imo ji ha ụgwọ ọnwa abụọ afọ gara aga ọkwa ya na nke ugbu a nke na nwa akpata oyi karịcha bụ na a na-ebi ego ha aka ebe ọ dị ukwuu ya wụ a na-ewepụta nnọọ pesentị 80% ka a na-achapụ n'ụgwọ ọnwa ha na onye na-eribu narị puku naira ya wụ 100,000 naira na onye a na-erizi ugbo awụ 20,000 ya wụ nke na-edochaghị anya ma isi m kwuo nke na-awụ agbata oyi. Ya bụ anyị sị ka anyị were ohere alebe ya bụ anya na isi ụtụtụ ka anyị lebe ya bụ isiokwu anya. Anyị na ndị ọkụrụ n'ubu ha tụmadị ndị na-arụ ọrụ n'ụlọ ọrụ ISOPADEC anyị na ha ga-adakọrịta ntị ka anyị marakwanụ maka na ọkwanụ ọnụ bewe imi esoro ya bewe ka anyị mara nke bụ eziokwu onye na-emegbu igbe ya ọwụ gọọmenti Imo na-emegbu ha ka ọkwa ha nwa na-emegbu gọọmenti Imo. Anyị ga-anọ n'ụtụtụ taa mara otu o si kwụrụ na ihe omume anyị bụ Igbo Ezukọ ya bụ ịhụnanụ isiokwu abụ nke metara gị eburu ozi onye ọzọ ya dịka ebu ukwu nkụ ya bụ nke taa bụrụ na metụta gị taa echikwa oge merụta gị maka ihe gbasara akwụrụ ụgwọ akwụghị ụgwọ anyị ga na-ekwu ya titete ruo mgbe ebumnobi ndị a niile bịachara na mmezu. Ya bụ ị ga-aga n'ihu kpọọ anyị na akara ekwentị anyị bụ 08150501073 ma tupu m anyị wego ohere ịkpọ anyị na akara ekwentị ka anyị ga-anụrụ olu otu nwa amadi ndị na-anọchite anya ụmụafọ a na-egwupụta mmanụ ala na nke ha bụ ISOPADEC ka anyị nụrụ ma ya bụ otu o si mee mana anyị na-eru n'isi mmiri ka ọ pịdị nnọọ ka anyị were nnọọ yororo m ukpo na akpa ka anyị nụrụ ka ya bụ nsogbu si gaa. Alo, Ibolachi. Olee otu o si aga? Isiokwu akpụ n'ọnụ n'ụtụtụ a bụ nke metụtara ndị ụlọ ọrụ ISOPADEC bụ ndị mere ngagharị iwe ụnyaahụ. Unu emere ngagharị iwe? Mkpesa. Waterfall. Eleghị ahụhụ unu na-ata. Eleghị ya wa ahụhụ. ISOPADEC kwenbo our commission ndị gọọmenti iwu himere iji tie aka n'obi si n'obodo na-ebupụta mmanụ ya mere ebe anyị na-arụ ebe ahụ otu efe nne ISOPADEC bidoro 2007 then ihe a na-agakwa nke ọma a na-akwụ ndị ọrụ ụgwọ na-akwụzi ihe ama ya eruekwe na afọ gara aga Julaị a na-ebe ahụ kọtụ salari anyị by 80%. Ka ọ ga-awụ na onye na-eribu 100,000 dịka emolument ihe ọ na-akpa n'ala ihe a na-akwụzi 20,000 naira. So the thing bịa ihe awụnye bịa tinye anyị n'ezigbote nsogbu mana ị marala na ọ dị mma ka anyị kwụsịtụ ya ebe a anyị ga-agbapụ aka ahịa ngwa ngwa lọchitere azụ anyị na ga-aga n'ihu itiwe ya bụ Aki Nsugbe Darling FM 107.3. Come to
to Ken Desmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale and installation, all at prices and quality that will satisfy you. To get these and more, visit the new ultra-modern 3D Building Materials and Finishing Plaza, Timber Market Junction, Road Safety Road, Naze, Owerri, or Ken Desmond Plaza, 197 Douglas Road, Owerri, or Ken Desmond Plaza, 88 Abba Road, Umuahia. Phone 0803-553-2369. To all your customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emaco Plaza? AO Emaco Plaza, 58 Huba Street by Tetlo Road, Owerri, is the place for electricals and electronics. Emaco Global for those with highest taste in electricals and electronics. Welcome to AO Emaco Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emaco Plaza, 58 Huba Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 58 Huba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. She left to chop butter food. Enjoy your life, listen to your house, you do. My group, delicious food and restaurants. Delight your family mood with delicacies at Mangrove Delicious Foods and Restaurant. Your family and friends must be satisfied with a finger-licking nutritious fresh meal, both African and continental dishes like shawarma, ice cream, popcorn, our yummy tasty fresh bread, mangrove bread, pastries, and delicious hot meals. And at Mangrove, you can get refreshment at the speak with recreational services. And we also offer home delivery services. Visit Mangrove at plot F/27 Housing Area B, New Owerri Capital Territory at Rachel Roundabout, Summer 4040 Roundabout, Owerri, Imo State, Nigeria. Or call 070-8894-8849. Mangrove Delicious Foods and Restaurant. Lots of love. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9 Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996#, verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, a stitching time saves all the 9 Mobile benefits you've always enjoyed, so hurry now. OneXBet, huge wins from high odds all the way with the fastest payout. Take more for winning advantages from your deserving bets on all sports. Because with OneXBet, everyone can win. What about you? Visit our website on onexbet.ng. Use promo code BETNG and get up to 200% bonus on your first deposit. Yes, 200% bonus on your first deposit. OneXBet. Bets for every taste. IG Battery Center. Buruburu Imo State niile, IG Battery Center. Gwisi mmiri ohaneze tukwasiri obi. Ninye ha udi battery moto di iche bụ biti emele. Ebo di kwa n'ọnụ ala karịcha. Maọbụ tumburu oke ị na-azụ. Maọbụ kwanu wholesale. Ọ bụ na IG Battery Center. Gị ga-enwe uru karịcha. Ịzụtara nnọọ battery na IG Battery Center. Ha ga-emenyere gị site n'iji igwe ọgbụrịgbogharị ha leta electrical system moto gị ma hụ na ọkụ chim na anaghị ego ọbụla. Mgbe moto gị ma ndị nta ma ndị gwongworo nwere nsogbu electrical ọbụla, hụ nnọọ na ị butere na IG Battery Center. Ha nyonye ya anya, nsogbu ahụ agbabie ka mmiri n'otu ntabi anya. Gocom adịghị ya. IG Battery Center nọ na nọmba 191 Wedra Road, Owerri by Tetlo. Phone 0803-338-6007. Ị gaa na IG Battery Center taa. Ila Frelo. Imo State Zoo and Wildlife Park, Ministry
Ministry of Tourism, Creative Arts and Culture, Owerri, cordially invites the general public to a special Valentine celebration tagged When Love Leads, featuring executive zoo tour guide, live video and pictures with Baby Lion, free life transforming books distribution, local diets and drinks at the newly commissioned Elephant's Kitchen, quiz competition for couples, youth and children with lots of gifts, live games, horse ride, music and dance. Date February 13th to 14th, 2021. Time 9 a.m. to 6 p.m. daily. Venue Imo State Zoo and Wildlife Park, Nekede, Old Road, Owerri. Tickets 500 naira child, 1,000 naira adult, 1,500 naira couple. Note, all COVID-19 protocols should be strictly adhered to. For more inquiries, call 081 44 66 4997. Welcome to one of the best animal attractions in Nigeria and the only surviving zoo in the South. Celestial Church of Christ, Owerri Central Parish Rescue Center presents A Night to Remember, featuring music, salvation, healing, breakthrough, prophetic declaration, and much more. Theme, let's return to the old part. It's happening on Friday, 12th February 2021. Venue, number 3 Nekede Old Road, Madoka Bus Stop. Time, 6 p.m. till dawn. Speakers, Honorary Evangelist Damilola Afefe, Lagos. Honorary Evangelist John Ali, Imo State. Honorary Evangelist Daniel Desmond, Port Harcourt. Chief Host, Supreme Evangelist Prophet Donatus Ayam. Circuit Head Supreme Evangelist David Eze. Assistant Venerable Senior Evangelist J. Tadioye. Sponsor, Bro Chinedu Ayam. Coordinator, Bro A.O. Hallelujah. Guest artist, Sammy Gita from Port Harcourt. Come, let's make it a night to remember. Jesus is Lord. Smile Foundation Ministry cordially invites all the young men and young ladies in Obibiezina and environs to the 2-day joint Valentine Bash of Smile of the Damsel and Manpower. Dates, Saturday 13th February 2021 and Sunday 14th February 2021. Time, 3 p.m. each of the days. Venue, Senator Eza Joku's Place, Ameze, Obibiezina. Note, it's an open-air event and all COVID protocols as required by law will be strictly adhered to. Everyone must come with their mask. Engineer Mrs. Chinwe Ajoku, lead coordinator. Darling FM 107.3. ọ bụrụ na m aga ma agarubeghị igbo mụrụ m sị na ije ka bụkwa ọgịga anyị ka bụkwa okwu n'ọnụ dịka anyị na-enyochasị ihe kpatara eji mee ngagharị mkpesa n'ụlọ ọrụ Superdeck ụnyaahụ na Owerri. Ngwa dịka anyị na-aga n'ihu ka ọha ya bụ akị nsogbe ka anyị ghọta ebe mmiri si baa n'opi ụgbọghọrọ. Aha m bụ Comrade Chinedu Awuzie, amụ onye isi ndị ọrụ Superdeck, Union Chairman Superdeck Workers Union. Anyị na-ata ahụhụ dịka nkọwara mbụ. Superdeck iwu otu iwu himere ya iji tie aka n'obi ndị si obodo ya egwupụta mmanụ. Ite aka n'obi ahụ gụnyere iwe ndị ebe ahụ n'ọrụ, ịrụzi ihe ụzọ na ihe ndị ọzọ, n'imekwe ka gọọmenti keta oke na ya. Ihe ndị a niile anyịla so anyị onwe anyị na dịka site n'afọ gara aga, afọ ndị ọzọ kamgbe 2007 Superdeck na-agakwa n'iru na-akwụ ndị ọrụ ụgwọ, na-akwụzi ha ụgwọ ọrụ ama. O nwere ihe m chọrọ ka ndị mmadụ ghọta. Onye na-arụ n'Superdeck awụghị civil servant, n'ihi na ihe awụ kọmishọn iwu mere. Ya mere a na-ele anya na ihe iti aka n'obi na ihe gbasara allowances ndị ọrụ Superdeck. Allowance onye civil servant agaghị awụ the same thing with the allowance onye Superdeck. Ọ dịka onye na-arụ na-enye NDC allowance ya na ego a ga-akwụ ya a ga-awụ otu ihe na ego onye federal civil servant ga-akpa n'ala, maka elele anya na-ewu iji tie ha aka n'obi. Onye mere allowance a na-eji akara allowance ndị civil servant. O nwekwenu mgbe onye Superdeck ga-awụ onye civil servant, n'ihi na kọmishọn anaghị anọ n'okpuru ibe ya. Then ihe ndị nsogbu ndị anyị nwere mere anyị ji pụta n'ụlọ ọrụ anyị, anyị agafere n'ụlọ ọrụ anyị chi onye ọbụla dị n'ọcha ọdụ ka anyị ji gosi the managing director and ndị board na gọọmenti chi n'obi adịghị anyị mma. Nke mbụ gụnyere ịkpabishi ego a na-akwụ anyị, ego ụgwọ ọnwa anyị by 80%. Ya etinye anyị n'ezigbote ahụhụ
anyị na-ata ahụhụ ugbu a 90% of Isopadec staff alala village n'ihi na anyị lụzụchala accommodation anyị ga-akwụlizi ụgwọ ọnwa ọwụnye ihere na mmadụ rụga n'Isopadec were ihere je kpọlatachi ụmụ ya na skuul n'ihi na ọ ga-akwụligo ụgwọ ọnwa ma ọkwa na ọ ga-enweghị ike inyelipụ nwa ya transportation. Nke kacha akewu nke kacha njọ bụ na ndị Isopadec ebidoro nwụma workers of Isopadec ebidoro na nwụma ọnwa ebila na-egburu ha na ọ na-eche gị na ndị ụlọ ọrụ unu na-eri karịa ihe ha kwesịrị iri olo anya anaghị eri onye nkọwaga si na ịmara na a na-amị mmanụ n'obodo ọ na-emebichi obodo ahụ akụ anyị ọ ga-eru nne azụ na ihe ndị ọzọ a na-ata ahụhụ. So ihe a na-enye anyị allowance anyị karịa allowance ndị civil servant because ọ dị compensation based emere iji tie anyị aka n'obi ọnya nkọwaga mbụ ka ndị mmadụ ghara esi ele ihe mere onye Isopadec ga-eje eri 100,000 onye civil servant a na-eri ọhụ because of ọkpa anyị ji n'obodo anyị na-egwupụta mmanụ na ahụhụ anyị na-ata n'ihi ịmị mmanụ a. Ya bụ ị na-ekwu bụ na ego unu nwa na-eri na ego ndị na-arụ ọrụ bekee n'okpuru steeti Imo ekwesịghị iwe otu ihe. O kwesịghị iwe otu ihe. Anyị gị bịa na Naịjirịa enwekwere other Opadecs, enwere Desopadec for Delta State. Enwere Asopadec na-abịa. Nwee Opadec for Ondo State. Ondo. Nwekwe Asopadec for Abia State and other 9 Padecs in Nigeria. Onye shiwa ogo ya ga ebe ahụ. Mgbe ụgwọ ọnwa onye na-arụ na Opadec ga-awụ the same thing with ụgwọ ọnwa ndị ọrụ n'ihi na ihe awụ ihe iwu mere iji tie aka n'obi ndị na-esi n'obodo ha na-egwupụta mmanụ. Onye mere allowance ọwụ salary anya ndị civil servant do the same thing. Ihe dị iche na ya bụ allowances. Otu ụlọ ọrụ Isopadec hiwara na steeti Imo iche na o nwere ezi mkpụrụ ọmụọ mịtara na ya bụ mpaghara obodo. Kamgbe Shihima Isopadec. O nwere mkpụrụ ole na ole ọ mịtara kama ihe dị mkpa na ndị esi n'obodo ha na-egwupụta mmanụ generally na-ata ezigbote ahụ. Ọkụ anọghị ebe ahụ, mmiri anọghị ebe ahụ. Achọghị m ịga into that way ka m concentrate na ihe gbasara Isopadec. Ebe ahụ dị very large mana ihe mkpụrụ na the truth. Ọ dị mma. Ya dịkwara gị na mma Comrade Chinedu Awuzie onye na-ahụ maka okwu metụtara ndị ọrụ Isopadec n'ala Imo yawu onye welfare chairman ya gazie union chairman. Ụwa mara gị mma. Otu aka ọ dị Igbo unu anụlanụ na ọnụ isi onye isi oche otu jikọrọ ndị ọrụ na Isopadec bụ Maazị Comrade Chinedu Awuzie onye gara n'ihu n'ọkwuo ebe o si metụta ha. Anyị ga-enyezi gị ohere ịkpọ anyị mmadụ ole na ole maka oge abachaghị nwanne anyị 081 501 08150501073 Ibalachi Obinna nwa Chineke. Ụwa mara gị mma ya gaziere m gị. Ya dịkwara gị mma o. Ụwa mara mma. Aha m Chief Bright Akụ. Ana m echikwanụ ọha dị London nọ n'ụbọchị m ọha ji akpọ. Okwu ị wepụtara n'ụtụtụ a. Aga m asị Chineke gọzie gị n'elu ka ọ na-agọzi gị. Amen. N'ihi ihe awụ ihe metụtara anyị. Anyị nwawu ndị esi na obodo anyị na-egwupụta mmanụ ala. Anyị atagbuola onwe anyị n'ahụhụ. Ịbịa n'ụlọ m ebe a, ihe niile m kwụrụ ma akịrịbe ma ube mango ha niile ọdịkwa nke na-amị. Jakwa anyị nọ n'ọrụ na ji anyị tụrụ n'ala ọ dịkwa nke anyị na-ebute n'ihi ihe si na ihe ọghọm si na mmanụ ha na-amị n'ala anyị apụta. Ma uru anyị gakwa na-erite n'aka ndị a na-ebu mmanụ a dịka ịrụziri anyị ụzọ inye anyị ọkụ onwe nke anyị na-ahụ anya lee n'ụzọ obosi ma site na Abụ Johnson gawa obosi ma gawa Japan mmiri zoo n'ala ugbu a ọ dịkwa ebe anyị na-aga. Ụmụ nwaanyị anyị ha kpọpụta ugbo ndị ka ha jisiri ike kpọpụta ahụ ụzọ a ga-eji bụpụ ya n'ahịa ree ya. E nwekwara Isopadec a ha biko n'ebe anya dịka a na-akpụ ndị ọrụ ụkọ ha bịa meziere anyị obodo n'ihi ọnwụ n'ala anyị ka a na-eji ebupụta mmanụ a. Ọ dị mma ya gazie Chief Bright Agụ otu nkeji mana akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ isiokwu akpụ n'ọnụ maọbụrụ ka na-esinyere anyị bụ nke meretara ụlọọrụ Isopadec tụmadị akwụghị ha ụgwọ nakwa ego ha na-achabi dịka ha si kwuo
80%, ọ bụghị 2%, ọwụ 3, ọwụ 4, ọwụ 5, 80% n'ụgwọ ọnwa a na-akwụbụ ha. Ịbọlachi Ogbuagụ. Ya gazie. Keki mere. Adị mma, onye ka anyị na-anọ gaa n'ihu. Aha m Comrade Mpadek Chidozie Nwosu. Ọ dị mma, otu nkeji Mpadek. Esi m ka nọ ha ji akpọga. Gaa n'ihu. Yes, onye isi ndị Asọpadek ekwuchala ihe niile. Even ma Chibrat Ade ekwuchalakwa ihe niile n'okpuru obi m. Ma ahụhụ m Asọpadek. But nje ọrụ mmadụ. Aga m adị happy that my brother na ọrụ that place. Ya ọnwa bụ ya bara ka salary. Whereas the person nwere family. Nwe ihe niile. So ana n'ihi na ama m that past administration so gara ka mebie the commission, but ana m ayọ ka gọvanọ kenọkọ ugbu a biko ya na the MD ka anya aka ga-akwalite that place. Even that place ihe ji krete ya ahụhụ ka ejiwe salary ma ọnene akpọ salary jikwa ya arụ ụzọ nye anyị mmiri nye anyị ọkụ nye anyị ihe niile. So agbalị ya kwụọ ndị a ụkwụ nwa ha 100%. N'ihi na dịka esi kweta Asọpadek ahụhụ ministry n'ihi na ịrụcha ọrụ ọ dị mma, ya gazie nnọọ Mpadek ka anyị na-aga n'ihu otu nkeji onye ratụ ibe ya ratụ. Ịbọlachi ya dịgara gị na mma, onye ka anyị anọ ọjọm ụwa mara gị ya gazie. Udo dị nọ ya gbapụ ya so nwoke ọba ha dịrị gị na mma. Etu a gaa n'ihu nna m. Ego niile ndị ga-agbaga fuel na-agba ego na moto ka salari na machine. Ego bụ ya kịrị ka salari bara ọgbọgbọrọ. Unu nwere ndị ọrụ chọọ ọrụ n'ego kwụ ụgwọ. Ego ọbụla chịrị onye na-agba ego ọbụla ga-epụta aka ahụ adịghị akwụ ụgwọ. Mana ụmụnna ndị kebụkwa demonstration dị n'uche ego ya adịghị eji uwe akpọ uwe. Ọ dị mma, ụwa mara gị mma nnọọ. Ka na-aga n'ihu na-agbapụ n'ihe ọsọ. Oge abụkwa gị nwanne anyị n'ụtụtụ anyị nwere nkeji ole na ole. Ịbọlachi Obinna Chineke. Awụja for ndị ya na ndị afọ ọkwe mana kwenye awụrọ ministry as per se ụgwọ nwaanyị na-aka ndị nọ na core ministry because of ụmụ church analysis na a na-achọ. Then o kwesịrị ka ihe na ndị nọ na disin ọ dị ka very special setup of government. Then and idekwanye ndị ebe na-ekwukarịla ta ha tara ahụ ahụ aga iwedebe eji enyewe aka esiju the whole Nigeria obodo ebe esi enwetawe ya na ahụhụ dịka eji edo akwụ ya. Otu ụbọchị ama ịgbalị bịa kpọọ Mpadek ha bịa kpọọ meje legwachi ha ndị ahụghị na ezigbo okorobịa because ebe ewedewe wee ji etid water areas ekwesịrị ka ha na okenye ijikwune mbụ mechi ụzọ anyị nye mmiri nye ọkụ onye chọọ enye mmiri nye ụzọ nye ọkụ ọ chọọ heje ahụ n'aka gọọmenti. Ọ dị mma, ụwa mara gị mma na ntụnye nke gị. Ka na-ewepụnụ ya ọsọ na isi ụtụtụ a n'okwu akpụ n'ọnụ otu nkeji. Ịbọlachi onye ji ikuku ewu na-eso the conquest na-ezuchie. Ọ dị mma, gaa n'ihu. Nke na-echi uru ga-akpọ Olugwewu City of Progress. Anụ m na Mbrichi na Holiness. Biko ha na m arịọ ka gọọmenti kwụọ ndị ụgwọ ha. Ọha ji anaghị eji fertilizer arụ ọrụ mana ugbe jiri fertilizer arụ ọrụ. Ihe niile ndị ahụ ịgba chapụ ma ọmụmụ gị tie fertilizer ga-eme ebe ọ bụ na ihe mmanụ ndị na-eme ala ha na-emekọ ala ha kwụ ahụ ụgwọ. Ile na Mbrichi Jemuzo Abakụ Jemuzo Ụmụọkanne ụzọ ụmụapụ enwe nke anụ arụ a na-elefuru ha anya. Ụfọdụ n'ime ha enweghị ọkụ ha nụrụ ka ndị a na-emewu. Biko gọọmenti Imo steeti leba n'anya kwa ndị ọgbọ enwere ụmụaka ya gachie gị dịka gazikwara m gị dịka Nkensili Eluchie na ntụnye gị n'ụtụtụ taa. Ọ dị mma ka eze otu ọkpụkpọ oku a tupu agbapụwa aka ahịa. Ịbọlachi ya dịkwara gị na mma. Ọ dị mma, gaa n'ihu Chibueze. Ha ji na-akpọ Etu a ụmụnne anyị ka ekpuru pụtachala ya biko anyị na-arịọ gọọmenti na especially Asọpadek gọọmenti ka ha cheta anyị na kọmunitis anyị. Ị bịaruo n'okwu ụba 2007 2829
anyị na-enwe ọkụ asapụta gakwa anyị ụgbọ ọkụ pọtụ afọ ole na ole gara aga anyị na-ahụzi ọkụ ha na-akụzi anyị na-afụzi ha na-akpọ eletricity ndị a na-ebute ọrịa n'ala ha ha biko letawa ya jiri leta maọbụ ude nwa ọha kemgbe anyị na-enwe ọkụ ndị anyị na-akpọfe na time of Rochas ha biko letawa ya anya ọ mara na-ebute n'ala anyị ọ dị mma ya gazie nọ na ntụnye nke gị n'ihi na ka anyị gbagbute ya na aja ebe a nabata ndị ọbịa anyị na ha ga-anọ